N'ụbọchị tata anyị ga-ekwu maka afịa anọ na ihe a nọchitere anya ha n'otu n'otu na Igbo. Gịnị bụ afịa anọ a? Afịa anọ a bụ Eke, Orie, Afọ na Nkwọ. Ọ bụ site n'afịa anọ a ka eji weta afịa dịka Nweke, Nworie, Nwafọ, Nwankwọ wee dịrịkwa gawa. Anyị ga-ebido n'Eke maka na Eke tọnasịrị fa ncha. Ihe Eke na-anọchite anya ya bụ anyanwụ. N'onu iti a na-akpọ ya fire element. Ya wụ ọ bụrụ na a mụrụ gị ụbọchị Eke ma a na-eji mara gị bụ anyanwụ. Abịa n'afịa Orie, ihe afịa Orie na-anọchite anya ya bụ mmiri. Ndị iti na-akpọ ya water element. Ya bụ ọ bụrụ na a mụrụ gị ụbọchị Orie ma a na-ejiri mara gị bụ mmiri. Abịa n'afịa Afọ, ihe afịa Afọ na-anọchite anya ya bụ aja ma ọ bụ aja anị. Ihe ndị iti na-akpọ ya bụ earth element. Ya bụ ọ bụrụ na a mụrụ gị ụbọchị Afọ mara na ejiri mara gị bụ aja anị. Abịa n'afịa Nkwọ, ihe afịa Nkwọ na-anọchite anya ya bụ agwụ. Ihe ndị iti na-akpọ ya bụ air element. Ya bụ ọ bụrụ na a mụrụ gị ụbọchị Nkwọ ma a na-eji mara gị bụ agwụ. Chetakwa na ọ bụrụ na ịkpọọ ya afịa, ịkpọọ ya ụbọchị, obodo niile dị iche iche n'ala Igbo wetara afa afịa ha site n'ahịa anọ a. Belụsọ ọsọ Orie, afụtụbeghị m ahịa na-aza ahịa Orie, mana afụgo m ahịa na-aza ahịa Nkwọ, fụ ahịa Eke, fụ ahịa Afọ, mana afụtụbeghị m nke na-aza ahịa Orie. Iji wee maa atụ, ahịa be anyị ihe a na-akpọ ya bụ ahịa Nkwọ. Ama m na aghọta ihe m na-akọwara gị. Ọ bụrụ na owebe bọọlụ juru gị anya, ngwa tinyere m na ngalaba okwu. Ọ bụrụ na ya bụ izi na-esonye anyị, nnọọ echefukwana imetụrụ m aka n'akara ịfụnanya ma tụsara m ozi a. Ka emesịa.